The former president of the Federal Republic of Nigeria, about the Sambo, is Daniel, Saveo, Saveo, Saveo. Hey, Saveo, one of the best. Saveo, let me show you. Saveo, let me show you. Okoh, me, now we talk. My boss, Monday Monique, Chairman, Monique Group of Surveyors. I don't recognize the culture of Ugwuogo. Okay, Ugwu youth. Chinagoro Kwede Nodisia. Biko Ndogede. Biko Osite. I'm going to never be like me. Biko Eko ase Biko.
Geoffrey, Okoh.
Yes, because onye bịa kwa n'afọ ọdọ enwe ndị ọzọ ka na-abịa. Ekerit, Sabeo, abiri na eke. Obodo. Thank you. Onye na-abịa kịta bụ anyị na-ekele Mr. Mrs. Edward Ani ndidi nwunye Irene Ani ni Okoh wee bịa. Biko ọrụ na-eme ifo ayari mechiri gịnị n'ọkpa anya wee bịa. Biko ndị ọbịa nwere efu ụlọ emụta ofufe. Obi ayari dị n'ayọ.
Biko
Ugwu.